Gba nkịtị kpatara na ọkụkọ anaghị anyụ mamịrị. Ikwu amarọ, ọ bụ ibe ga-ezi ya. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ụmụnne m ndị Igbo, anyị ji eneba anya maka ekike ndị Igbo. Unu n'anya okpu a m ji n'aka, ihe a na-akpọ okpu a bụ okpu nwa agbari maọbụ okpu agụ. Kedu ihe ndị be unu na-akpọ okpu a? Okpu a bụ okpu dịwara ọkpụtọrọkpụ tupu alụpụta okpu mmemme nke mkpu n'isi. Okpu a bụ okpu dike maka na ọ bụ n'ihe gbasatara agụ ka arụ agụ dị, ka o si were akpa agwa ka ndị Igbo ji wee mee gịnị lụpụta okpu a. Onye nna ya nọ ndụ ama mkpu okpu a maka na ọ kpụ okpu dike. Ọ na-abụ nnekọta anya ka ọtụtụ ndị Igbo anyị si ekpu ya bụ okpu a. Ana m asị ka ọnwa Mgbeke juru amaghị akpụ, ka ọ na agụba juru adịghị nkọ. Ọ nyanwa ka m bịara ka m kọwapụtara ndị Igbo ka esi ekpu okpu a. Ọ bụrụ na ị bịa n'ala Igbo anyị, okpu a nwere ihe ọ na-egosi dịka onye kpuyenụ. Ọ bụrụ na ị na-eje ebe a na-eme mmemme ihe, ọ bụ n'aka nni m a ka a na-ekpu okpu a. Ebe a na-alacha aka, ebe a na-agba nkwụ nwaanyị, ebe a na-ekupụta nwa, ọ bụ n'aka nni, ihe aṅụrị. Ọ bụrụ na ị na-eje ihe ọdịnala, ebe a na-echi echichi ọdịnala dị iche iche maọbụ ihe nke mmụọ dị iche iche, ọ bụ n'aka ekpe ụdị nsi wee tinye ya. Ọ bụrụ na ị na-eje ebe mmadụ nwụrụ, akwamozu mmadụ, maka ọ bụ ihe mwute, ọ bụ n'azụ ka a na-atụfe ya bụ okpu. Onye ọbụla fụrụ gị ga-ama na ị na-eje ebe mmadụ nwụrụ maọbụ ebe ihe dakwasara mmadụ, ihe ọghọm, tragedy. Ọ bụrụ na itinye n'iru, ihe ọ na-egosi bụ na ị chọrọ ka mmadụ mee gịnị, distọbụa gị, na o nwere ebe ị na-eje dị mkpa. Onye ọbụla fụrụ gị ga-acharakwa gị n'ụzọ. Biko kawa na-arụ kụziere ụmụ unu ka esi ekpu ya bụ okpu a, maka na unu fụzie ụmụ itorobịa anyị, onye ọbụla na-ekpu okpu a, mana o meghị onye ma usoro eji were dobe ikpu okpu a. Nke dịka ibe ya bụ na okpu a nwaanyị anaghị ekpuzi okpu a, nwaanyị anaghị ekpu ya n'ala Igbo anyị. Mana ọ na-ewutesịa m nke ukwuu na ịfụ ọtụtụ ụmụ nwaanyị nke ha na-ekpu okpu a, ọ bụrụ na okenye ji anọdụ n'ụlọ ma ewu amụọ n'ọbụrị. Ụmụnne m, ọ ga-ebe nnọọ fụ. Asị m onye nụ na-akara ibe ya, ikwu amarọ, ọ bụkwa ibe ga-ezi ya. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Biko tụsara m ihe ozi a. Ndewonu.